Nwatakịrị mụ na ya bi anagolu m di m. Akpọtalụ m this girl, mụ na ya na-abụ wee bili. Ọ na-enetele m nwa m anya. Mana anụ m alụ ọlụ, di m na-alụkwa ọlụ. So m pụzia jebe ọlụ, ya gwa nọlụ n'ụlọ wite ụmụaka, agbasa akwụkwọ o je kpọtakwa ha. Ọkwani a anyị na-ebi. Wee nọgide wee notisizie na ọ na-abụ mgbe ụfọdụ di m ana na yard. Akwa ịghọta. And ọ pụọ apụọ ga-abata, o gotelu m ife, o gotekwelu medi anụnwa ife. Mgbe ụfọdụ ọchị idu anyị pụ apụ, ọ sị na medi ga-eso anyị, na-awọndakwa na monitor this guy, na-asị kedu ihe na-eme ihe a. So ihe a na-eme, one day wee lozo ihe n'ụlọ, wee naba ka nje weta nya bụ ihe anwa nlozoro, wee pụta wee bụrụ na di m nọ n'ụlọ. Na-apụta fụzi anya ka o si n'ime ụlọ pụta hit na-emie. Ọ bụrụ na medi ba n'ime gbaga n'ime washroom na-anyụ amịrị wite tọwel ọma n'ukwu. Aghọtago m ihe na-eme. Ọkwani ya, wee jụbazi anya si akekwe n'ihe ị nọ n'ụlọ eme. Ọ sị m ya ji wee lozokwa ihe wee bịazịa wee sị ka ya zuo ike. Akwa ifugo. Ebe afọ ka m nọ wee na-monitor this guy. Ụdị anya ọ na-enie sign ka o ji agwa ya okwu. Nkwu okwu mgbe ụfọdụ di m esuo n'imi, ọ ga-amụ amụ ọtọ na ọmụ ili ya amụ. Wee chebe ihe nke a cheketa wee kọọlụ ndị mmadụ, ha wee sị m kpọnakwa the girl. So wee luo one day, o nwere ihe the girl mee, wee sị di m na ọ ga-ana. Ọ na-agbakwa ihe nwoke akwụ na ọ ma nna. Mgbe were aka nni ya ọnya, were aka ekpe ya ọnya ọjụ, this girl na-ekwuzi okwu ọ na-ekwu. Ịka ya eme, ya na di m anọ na palọ na-eticha m nọlụ na kitchen na-esi nri. Mkpọ ya nya bịa na kitchen, obele oge di m asị m hapụ na ya ka ọ bịa na palọ bịa kudo nwa. Afọ ịghọtago. Wee sị ya na this girl ya na maka na o nwe bọsị nzili ozi, o jere nya bụ ozi. So wee bata wee na-aba mba, di m sị m hapụ ya ma nche na iku nwa dị izi. And na ọ bụkwa na this girl na mama mkpọta onye ọzọ ebe a. Wee sị okay. Oluo one day nwere m ọlụ, di m wee jebe ọlụ, wee paaki alịa ngwongwo ya wee sị anya naba, o wee na. Unu ama na di m jesielu bata bọsị afọ wee na-aba. In fact, m ga-asị unu na ọbọsị afọ ka di m anụnwa kwụsịrị ịfụ m n'anya. Ọ bata bọsị afọ wee basịa mba, ọ fọrọ ya mịa tie m ife. Wee yọbịa wee sị aka akpọta onye ọzọ sị m na nke a ama mme. Unu amazi ihe di m na-eme, ọ pụọ mịa batara. Ọ pụọ mịa batara. So ndị mmadụ wee bido wee gwaba m wee sị m na ha na-afụkwa di m na medi afọ mụ na ya na-abọbi before. Wee tie anya na mmiri wee monitọba ha. Ihe a ka m na-amonitọ ha, oluo one day mmadụ wee kpọọ m sị m na ya na di m nọkwa n'ebe dị otu dị otu. Wee jebe wee luo, ha nọgo 2 days maka na di m sị m na o nwere ebe ọ ga-eje na ọ ga-anọ 5 days. Ha nọgo 2 days o. Wee luo ebe afọ na nnekwa ya na di m ka ha nọ na-eli nri, mana ha nọ na reception. Afọ ịghọtago m na ihe anụnwa bụ hotel ebe di m lodge ka fa na-abọ nọ. Ozugbo mfụlụ ya, the girl kunye gbanaga. Di m wee sị m ma emechukwe n'iru ebe a. Wee na-eni ya. Ọ na-enye m sign sị m ma emechukwe n'iru, sị m na o nwere ife mebiri ya jikwa wee be ili nri wee fụzi anya ya wee sị ka agonyie nri. Ma ọnya nwa bụ ajọ ife nya mere. Ya fụrụ nwatakịrị ya na ha bibu wee chọọ ka agonyie nri. Wee na-eni ya. Na-eni ya. So wee kpọọ nwanne ya nwoke wee kọọlụ ya kọsara ya, nwanne ya nwoke na-ayọ m sị m biko m gbaghalụ. Anyị wee nata, o wee yọba m yọsịa m. Unu amaalụ na sisi medi afọ n'ala mmezi obele ife this man na-akụ m. Ọ bụ ọkwa obele ọkụkụ ka m na-agwa na ihe a. Ụdị ihe ọ ga-akụ m. Ọ kụsịa m, ọ chụpụ m n'ilo. Nne dị ihe anụnwa. Maka na ụmụ na-abọ ka m mụtalịa. O wee luo one day wee fụ message the med send alịa na phone ya. It's not like na njebe na phone ya, nọ na nọ etu message wee bata. Wee jụbịa wee sị ya kedu ihe o mean, ke ihe med na-esendeli ya message. Ekwu odimokwu this man ụtụtụ ọ mụla sị m kedu ihe nna ejelo na phone ya. Ọkwani ya. Aka na-ekwu ọbawakwa ahụ. Aka na-ekwu otu ekwe m iwe ahụ. Aka na-ekwu ọchụpụkwa m n'ilo. Aka na-ekwu ọtụpụlụ m ngwongwo m. Wee na-ayọ maka ọ na-abụ otisie m ife chụpụ m n'ụlọ.
mmesie mbịa wele ikpele wee yọbịa nyọsi anya okwelu. Mana nke this time ọsị m na ya anụsigo m si bie pụọ na ya chọzi nchekwa nọ ihe egwuregwu maka na nwa nọ n'ime ụlọ mgbe ihe a mee denu nwa m nke ọzọ na-abata akwụkwọ mgbe ihe anụnwa mee okwe ka mụ na this guy batazi n'ụlọ nza dịka nzachi na-eji o wee ji nwayọọ wee kunie wee jebe ebe my friend wee je nọrọ mụ na ofu nwa m afọ ebe afọ ka m nọzi na-akpọ ya na fon opikiri wee kpọọ mama m ụmụnne m a na-akpọ ya ọjọsi na ya chọzi na ya anụsigo unu agbazi dị mentin ka m na-akọlụ na ihe a kịta anụnwa mee de afọ na di m bizi ka m na-akọlụ na ihe anụnwa kịta anụnwa di m si m bịa bụrụ ngwongwo m na ọ si na obupụtagolu m ngwongwo m n'ilo m bịa ka m bịa bulie di m ka na-agọkwa na o nwere ihe jikọ ya na med ọ ka na-agọkwa ihe ọ na-agwazi ndị mmadụ njikwa wee hapụrụ ya nwa ka ekwena onye ga na-enete nwa anya nwanyị na nna ya sinsi afọ ya kpọnye m nwa ọ sị na ya ma mkpọnye m nwa ihe ọ na-agwazi ndị mmadụ na med bịalụ ka o wee nete nwa anya n'ọnya ka o ji wee kwakpu unu amazi nke bụ dimentin na med yiziela akwa di m wee na-ese pikchọ wee na-etinye na iru akwụkwọ wee na-akpụ ya odogwu na-akpụ ya nwoke maka esi esi ibongi na-akpụ ya nwoke akpụ ya anara agwụ nya ebe ego si apụta na-etu ya afa with picture. Gwanụ m ihe ọzọ needle to prove that na this man na medie na-akwụ unu amana ka a na-ekwu ihe a na-ekwu kịta ndị mmadụ wee na-abịa sị m muje ka nyọbịa biko muje ka nyọbịa biko ka mma ma ọ ya agbaghara m muje ka nyọbịa biko achọzi m iyi ya biko maka na m achọzi ihe anụnwa abụrụ di ka mụ na ya na-abụ na anọ the only problem m nwee kịta awụnya kpọnye m nwa m mana ọ sịkwanụ na ọ yara akpọnye m nsogbu adọrọ nya ha kudokwuo ka ndulu sọsọ nke ndụ I just want to move on obu agbawa m mana achọrọ m ka mmalụ ihe ndị mmadụ lụ nwanne m kedu ihe ịlụ kedu ihe ọdụgụ ka nwaanyị a mee kịta anụnwa nke mbụ ọdụ unu ka nwoke anụnwa na med ọ na-akwụ ka ọ nọ ha da-akwụ after all these things nwaanyị akọla anyị kịta anụnwa that is number one. Number two ọdụ unu ka nwaanyị anụnwa chigha azụ jee yọọ dị mgbaghalụ gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ manyekwazịalụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị.